ụlọ ọgbakọ omebe iwu nke Anambra steeti anabatago kpọmkwem ya bụ otu bọọdụ gana ahụ maka ya bụ na ọrụ na-ahụ maka ime nkwụmọtọ na Anambra steeti nke ndị isi ọchịchị steeti a dotere n'iru ha ka Emmanuel Chigbata kọtọpụrụ gị akụkọ a. bụ nke were ọnọdụ na ọgbakọ ndị omebe iwu ka otu kọmitii na-afụ maka nnyocha nakwa ihe gbasara ndọrọndọrọ nyochasịrị ya bụ akwụkwọ nke Right Honorable Chukwuma Okoye nọ n'isi ya mere ka amata na dọkịnta Ifeyinwa Obegolu bụ onye isi, dọkịnta Ben Nwankwọ nakwa Honorable Victor Ezoke bụ ndị amara amara ma bụrụkwa ndị rụrụ ọrụ nke ọma. N'okwu ya ka okwupụta n'ụlọ ọrụ omeiwu na steeti ya bụ Honorable Somtochukwu Udeze dịka ọ na-ekele ha mere ka amata na steeti a chọrọ ọrụ ha n'ihi na nke ha rugoro arụ na ha rụrụ nke ọma. Site n'ụlọ ọrụ omeiwu na steeti a, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.